kedu ka isi fụ ọchịchị ndị na-achị anyị n'ala Igbo? Ile anya na ndị na-achị anyị n'ala Igbo, ị ga-afụ na ha niile abụghị otu. Enwe ndị na-eme ọfụma karịa ibe ha, and enweghị onye kere n'ụwa ọ bụrụ na ihe niile ọ na-eme na enweghị nke nwere nrụpụ. Anyị niile nwere ihe nrụpụ dị n'ahụ anyị and n'ihe anyị na-eme, mana ihe na-adịzi mma bụ onye were obiọma na-eme ya n'usoro eji eme ya, ihe nrụpụ ahụ ama mpụta ife, maka ọ bụ ihe ofu onye na-eme. Ofu onye na-anọ n'isi ọchịchị, o nwere ndị na-enyere ya aka, nke ọfụhụ ndị ahụ kwesịrị ịfụ ya. Ya bụ, ile anya ịhụ na ihe dị ka ije akwụkwọ obodo anyị ọ dịghịzị ka o si dị ugbu a. Ụlọ akwụkwọ kachasị elu bụ ụlọ akwụkwọ ndị mahadum, ụlọ akwụkwọ ndị gọọmenti etiti nke University of Nigeria Nsụka. Ọ dịghịzị ka ọ dị otu a ka esi nwekwa ebe anyị si eri mperi n'ihe gbasara ahụike, nwekwa ebe anyị si eri mperi n'ihe gbasara nchekwa obodo Igbo bụ isiokwu anyị ji taa. Ya bụ, ihe eji achị ọchịchị bụ ịbịa gị ile anya hụ so otu esi achị ọchịchị. Onye na-achị ọchịchị ga-enwe ihe ndị Igbo na-akpọ vision. Ya bụ ihe ị chọrọ ime n'ọchịchị, ebumnobi ị chọrọ ime n'ọchịchị. Ịbịa gị kpaa ya akpa, eruo ya eru, edozi ụzọ a ga-esi mee ya, esi otu ahụ mere ya na-aga, obodo a na-aka mma. Ihe dịka nchekwa obodo, e nwere oge izizi ndị mmadụ na-apakịcha moto ha n'ụzọ, enweghị ga-eme ya. Ugbu a ịpakịa moto gị na be gị, ha bịa tọrọ batrị maka na agụụ dị. Ụfọdụ si na maka na ndị ntorobịa na ọ bụ ha agụụ oshi. Maka ịbịa n'ebe m na-anọ n'Enugwu a, ịfụ na ụzọ igwe esi anyabata moto n'ụlọ, na enwere ụbọchị ndị a bịara bukọ ha niile, ndị na-egburu ya n'etiti abalị, bukọ nke mmadụ niile, bukọ ma nke m. Anyị jekụọ n'osisi weze na-anyabata ihe igwe a na-eji edochi igwe ata ka moto n'ọwara ụzọ, n'ọwara mmiri na-abanye n'ime ụlọ, gbuo ha niile. Andasị ndị na-agarị na-ekwu ayọn kọndem ndị a ma n'ime ime obodo ha na-abachakwara, ma n'ime obodo bịa na striti buruchaa ihe ụzọ ndị mmadụ si anyabata na bịa burukwa ma nke m. Ya bụ nsogbu ga na-adị, mana ndị nọ n'ọchịchị kwesịrị ịfụ nsogbu dị, dozie ya, mee ya ka ọ benata ihe dị ka ochie a na-ezu. Maka a sị na ihe dị na nchekwa dị ụzọ abụọ. Nke mbụ bụ ndị nchekwa ga-apụta ife afụ ha anya ka egbuwe na-atụ ndị ọjọọ. Ihe ndị Igbo na-akpọ ya bụ deterrence, na-egbochi ajọ ihe ka ọ ghara ime. Nke abụọ bụ na ndị nchekwa ga-enyo imi n'ala, chọpụta ndị ọjọọ n'ụzọ ha si eme ihe ọjọọ. Onye bụ intelligence gathering n'oyibo. Nke ịtọ, a ga-etinye ụzọ a ga-esi gbochicha ndị ọjọọ ka a ghara ime ihe ọjọọ. Nke ịnọ, a ga-ejide ndị ọjọọ ahụ ma ha mee ya. Ọ dị mma. Injinia, ihe ọzọ eji mara gị bụ na ịbụ ọkwa nke ịbụ injinia, ịma ihe gbasara mmanụ na ka ịgbatakwasị ego na ihe gbasara ihe dị n'ala na mmanụ eji akwụ ụgbọala. Mana nke ọzọ anyị chọrọ ịjụ, maka na ịrụtụgasịrị aka n'ihe kwesịrị ime a na-emeghị, ajụjụ ndị a na-ajụ na-asị na nke mbụ ọbụla na ọchịchị etiti na-emegide ndị Igbo, na nke ọzọ ọbụla ego na-abata na ndịda Igbo na o pere mpe karịa ka o si abata na nke ọzọ. Ihe a na-agbado ụkwụ karịrị, asị na-ekechara ogbe na ogbe, ya bụ region, nke ndị Igbo pekarịa ekebe oke, nke ndị ọzọ akara nke ndị Igbo.
nọ ya mere na ya ego ada adịcha ijiri ụmụ ihe a niile rụtụgasịrị aka nọ mmegide ka a na-emegide ndị Igbo o kwesịrị ịdị otu a ọ bụ eziokwu na a na-emegide ndị Igbo nke mbụ eziokwu na a na-emegide ndị Igbo na-emegidezi ndị Igbo ike na-eme ka ememi na ndị Igbo ka bụ eziokwu nke Igbo na ndị Igbo jikwa ka ha na-eme onwe ha ya bụ ọ dị ụzọ na otu isi kwuo ya otu esi eke ego na Naịjirịa a na-ekede ọnụọgụ and ile anya ihu na ihe gbasara ọnụọgụ mmadụ nọ na mpaghara na ụzọ esi mee ya abụghị ụzọ eziokwu so nke ndị Igbo agbagoteghị nwanne anyị nwoke mụrụ isi Igbo ekwuole ya ọ nọ n'ọchịchị oge emere ya anyị nọ nwaanyị makọdọ ihe eme ile anya ebe mmadụ anọ asị na ndị nọ ebe ahụ dị ijeri mmadụ 10 ị naghị ebe mmadụ na-asị na ofu ijeri mmadụ nọ ebe ahụ ya anyị ma na-emetaghị ihe ọfụma nke a bụ nke mbụ and o so n'ụzọ esi eke ego ụzọ nke ọzọ esi eke ego bụ kedu ka ala ebe unu ha and ile anya ịhụ na ala nke ndị Igbo ọka ha nke ndị ugwu mana ọ bụghị otu a nke ekwesịrị isi ike ego otu esi eke ego bụ na ọnụọgụ mmadụ ndị ọ bụghị nke wuruwuru ọ ezigbote ọnụọgụ mmadụ ya bụ ụzọ ahụ nke esi na-emegbu ndị Igbo ihe o ji akachasị bụ na ụfọdụ si na nọọ na ndịda ọwụwa anyanwụ ma ọ bụ na ndịda Naịjirịa ka esi eweta ụmụ ihe a niile dịka isi rụta aka a na-ewetazi ya ego ahụ ejikwara ya na-emegbu ndị ego a si na be ha abịa n'iji maatụ ụtụ isi a na-atụ na mmanya na-aba n'ahịa godo a na-eke ya na Naịjirịa niile mana iwu ndị ugwu ụfọdụ megidere ịṅụ mmanya na-aba n'ahịa hapụ ebutere ka ele ebe a ha kwurusie ya mana ha si eketa ego ya onye ka m na-ekwu ịma ọ chụrụ onwe ya n'ụgbọ si na n'ugbo eruteghị ya onye na-arahụ ụra ekechi oke ọ bụrụ na oke eruteghị ya kedu onye ọ ga-asị na ya mere ya bụ nke mbụ bụ na anyị bụ ndị Igbo ekwesịghị ikwe ka e were atụmatụ ahụ eji na-eke ego wee na-eke ego mana ụtọ bụ na edenye gị na akwụkwọ iwu anyị ga-eme ka edegharịa ya na ndị me ka edegharịa ya bụ na anyị bụ ndị Igbo ga-ekwetegodu na ekwesịrị idegharịa maka ọ bụrụ na mụ na gị na bụ ndị na-anọchite anya ndị Igbo mbịasị ka edegharịa ya esi ka aghara idegharịa enwere onye ga-ege anyị ntị enwe ndị na-ekwu ndị ọha na eze na-ekwu ya ndị afenifere a na-ekwu ya mana ihe a na-ekwu bụ na ịbịa n'ụlọ omebe iwu a dịka isi kwuo ndị ga-asị ka na ọnụọgụ na ọgụgodo na-achọrọ ime ka nkọwa anụgụ ihe m na-ekwu bikos ihe mbụ ụzọ kwuo bụ na a na-emegide ndị Igbo a na-engwe ndị Igbo so na-emegide anyị onye mbụ ụzọ kwuo adaba nka m na-eje maka ile anya n'ihe ndọrọ ndọrọ maka ịtụ akwụkwọ onye ga-achị iwu nke emere ikpeazụ a e kwuru na atụcha akwụkwọ n'ebe a na-atụ akwụkwọ ka e were igwe eletrik gbasa ozi ọnụọgụ agụta ka a ghara ibu ya jewe ebe mmadụ ga-enwe ohere ịbịa metụ aka n'ihe a gụpụtara e nwere ndị Igbo ejeghị ụbọchị a tụrụ vootu ya bụ ekwuru okwu maka ya ekwuru okwu maka iwu ga-eme ihe enwe ndị Igbo ejeghị bụ ndị na-anọchitekwa anya ndị Igbo ndị na-anọchite anya ndị Igbo ya bụ a na-emegide ndị Igbo mana ndị enwere ndị Igbo so na-emegide ndị Igbo ọ ya bụ dimentin m na-ekwu ọ ya bụ isiokwu m na enwere ndị Igbo so na-emegide ndị Igbo oge ndị nchekwado obodo bịa na-egbu mmadụ na mana olu mana Owerri enwere ndị Igbo si na ọha si abịa ya bụ ndị na-achị n'ebe ahụ si na ha si abịa were ọnụ ha kwuo na ọha si abịa mana ha ga na-anọ a na-emebi obodo kedu onye na-emebi obodo a sị na a na-agbagasị ụlọ ọkụ na kedu onye na-agbụ ya ọkụ ọ eziokwu na anyị fụrụ na a sị na amahụ ndị ahụ amahụ ndị ahụ kedu otu izizikwa nnọọ ndị Igbo si na anyị ma ndị anyị che na ọha ka ezi onye si na ndị Igbo onye kpọsịrị ka bịa gbuo ndị Igbo jụọ na ya kwuo
nọ ya si ndị nchekwa obodo ha bịa ndị agha ha bịa kedu onye ha bịa na-ejide onye nọ na be ya ejekpụrụ mmadụ na be ya onye na-eji epọt agbagbuo ya n'ụzọ epọt otu esi ejide ndị na-emebi obodo mana a na-ekwu na ama ha nwunye ya nọ nwa ya nọ ọ na-eje epọt ka edupụ ya na epọt agbagbuo ya n'ụzọ kedu ụdị ihe nwe ha ya bụ ihe m na-ekwu bụ ọ chụrụ onwe ya n'ụgbọ asị na ọnọgbu eruteghị e nwere ndị be anyị so aka ha dị n'ihe na-eme anyị ndị nke a bụ otu ụzọ pụtara ihe na nso nso a ogbugbu egburu ndị mmadụ n'ọrụ ugbo n'Owerri maka ndị ahụ eji na be ha je kpụpụtacha kedu otu ụlọ si manụ ha mere ihe na-esi ha kwuru na ọ bụ ha e nwere onye nke na-arụ na ụlọ ebe si ebute mmanya si na narị 1.5 million bifo ahapụ ya so onye na-arụ n'ebe si ekwupụta mmanya ọ ya bụ unknown gunmen so anyị na-ekwu ihe a na-ekwu anyị amara na anyị nwere ndị iro ma nke nọ n'ụlọ ma nke nọ na gọọmenti etiti ndị iro a achọghị ka eziokwu pụta ife ha bịakwa ekwuo na anyị mere nke a mee nke a mee nka ihe anyị emeghe ya bụ ile anya ndị ọchịchị etiti kwuru nọọ IPOB so na-eweta ọgbaghara mana ndị IPOB kwuru na ọbọ ha anaghị na onwe anyị n'ebe a mana ndị IPOB kwuru na mmadụ egburu ibe ya n'ụzọ ha si achọ ihe a na-achọ bụ ụzọ udo ya bụ anyị na onwe anyị kwuru na ọ bụ ndị IPOB maka enweghị ihe gosiri nọ ndị IPOB anyị na onwe anyị na-ekwu nọ ndị a na-achị efi na ha dịbụ mbụ na-eme and ọ ka ha si eme kedu ka esi ma ejide enwe ya kpọgbugoro ụlọ ikpe kwe ya ọ ya ka anyị na-ekwu ka enwe onye ejide maka ndị nchekwa obodo a ịma na onye ọchịagha pụgo na ọrụ nnukwute ọchịagha pụgo n'ọrụ bụ Dena Danjuma kwuru na aka ndị na-echekwa obodo dị n'ihe a na-eme ọmụ gwuru ya ihe a niile bụ ebubo ka aka na-ebo mana nkuru boro ndị Igbo na-ewu ọgwụ ebubo mana eji na-egbu ndị Igbo so ọ bụ na ebubo onye ọbụla enwe ndidi ka a mara otu o si mee ya bụ na dịka isi kwuo maka na ihe a na-ekwu na dịka isi fụ ya ugbu a bụ ihe butere na ndị ntorobịa ndị Igbo na ndị okenye ndị Igbo ada erubezi ihe isi dịka ekwesịrị maka na ha na-asị na ha anaghị azọtazi oke ha dịka ekwesịrị ọ bụ eziokwu ya ịkwadoro ụzọ a ndị ntorobịa ya achọ n'ebe ọ bụ na a na-emegbu ndị Igbo si hapụ ha ka ha were onwe ha ịma na ihe niile ihe gbasara mmadụ na-abụ ma mmadụ ịtọ ma mmadụ ịnọ ọ na-aka mma ka akpa ya akpa kọwara isi ụka maka ọ bụ na akpaghị akpa alụ ọgụ ndị otu anyị bụ ndị na-ekwu ka a ghara isi okwu ka ghara ịlụ ọgụ ka akpa ihe niile akpa ya ọ bụrụ n'ụzọ oyibo ọ bụrụ dialọg ka ghara ịnọ maka ịnọgụ bụ imebi ihe and anụ ọgụ mepụchakwa ihe mechakwa akpa ya akpa so ọ ka mma na akpara ya akpa ka a ghara ịnọ ghara imebi ihe ka ihe ị chọrọ ka akpa ihe a ga-akpa bụ mmegbu a na-emegbu ndị Igbo a ga-akpa ya akpa a ga-akpa otu esi dobe ọchịchị obodo ya na otu esi dobe mpaghara ka nkọwa ya ịma na ibi ugbu a mpaghara enwere na Naịjirịa bụ steeti region adịghịzi mana ile anya mana ndị okenye ndị Igbo na-achọzi ka e nwee region ya bụ ka e nwere ogbe ya bụ ka ndị ọwụwa ya ọchịba onwe ha hazibe ihe dị na be ha na-atụzi ụtụ isi ndị Yoruba na-eme ndị ugwu na-eme ọ nke ahụ ka mụnwa kwere na ya mụnwa bụ onye a bụ Chief Martin Onovo nke mụnwa kwere na ya mana ya niile a ga-akpa ha akpa maka ile anya ịhụ na ije ihe dịka obodo Kano ịhụ na ọtụtụ ụlọ na akụ na ụba dị na Kano bụ nke ndị Igbo ije ihe dịka obodo Lagos ịfụ na ọtụtụ ụlọ na akụ na ụba dị na Lagos bụ nke ndị Igbo
ije ihe dị ka Abuja ifu na ọtụtụ ụlọ na akụ na ụba dị na Abuja bụ nke ndị Igbo. Ya bụ otu ọ bụ na Naijiria bịakọtara ọnụ na 1914 nọgide nọrọ 2014 ha bịakọtara ọnụ ọ bịakọtara ọnụ amalgamation. ọha ji aka abịakọta ọnụ ka ndị ọcha kpokọtara ndị ọcha kpokọtara ya ọnụ. maka na ụfọdụ na-asị na ọ bụrụ obi ha. Mana ọ bụghị obi anyị, mana anyị nọgị ya 100 years bido na 1914 ruo 2014. ọ bụrụ ịma na ewu okwu ikwuru si na a na-akpa ya akpa. ndị ụfọdụ ndị ugwu ndị ndịda ndị Yoruba si na-akpa ha ya akpa. No, onye eziokwu akpa ha na ya akpa. Mana onye oshi bịa na be gị jide egbe, gịnị ọ ga-akpa ya akpa? Ị ga-aghọta ihe a na-ekwu. Onye oshi bịa na be gị weta egbe sị gị na nye m ego, weta ego gị Chizzy, gịnị ọ na-akpa ya akpa? Gịnị ama mkpa na ya akpa? Ị ga-achọ ego gị were nye ya. Ya bụ nke mere emego. Ihe m na-ekwu bụ na nchịkọta ka ikwusi gwuo ibutere ya. Anyị abịakọta ha ọnụ mana achịkọtara ya ọnụ ndị ọcha. Achịkọta ya ọnụ na 1914. Anyị nọgide no 2014 dị 100 years. Ihe akwa 2021 kwa 107 years ka anyị. Ihe anyị kwesịrị ikwu ime ugbu a bụ ndị si na ọ dị ha mma na ndị si na ọ dịghị ha mma. Mmadụ na-abịakọta ọnụ akpa ya akpa. Maka ịbụ na ihe dị na nwunye ọ bụla ha akpaghị akpa ka ekwekọrịta ha gbasa. Onye bụ ihe na-ese. Ihe anyị na-ekwu bụ na Naijiria niile, ọnụma niile, ọkacha ndị ahụ bịakọtara ọnụ na 1957 oge ndị ọcha na-ala ji obodo oyibo na Lancaster House akpa ya akpa kedu ka Naijiria ga-esi dị. Nke ahụ akpara ya akpa zig soje ekwute na ka ọ ga-esi dị. Abịa ọchịchị bido na 1960 afụ na ọ naghị aga ọfụma. Ndị amị iwe bịa iwere ọchịchị, nsogbu ga esi otu ahụ iro nsi chịwa. Esi otu ahụ ndị agha si otu a na-ewezi ọchịchị tụrụ kuu. Ya bụ onye ji egbe o jide onye ka iko mata ọkpụrụ ndị nke ọzọ onye nwa achịwa, onye ọzọ bịakwa kpụrụ ya onye ka achịwa. Ya bụ o wee si otu a wee dị. Ya na-ekwu ugbu a ka ọ dị taa mmadụ niile kwesịrị ndị ahụ ọgbakwa ndị dịka Zigi ha jegoro ụzọ nke ọzọ. Nọ ndị nọzi ugbu a na-awụrụ ha. Ndị nọzi ugbu a na mpaghara ndị dị ndụ ugbu a na mpaghara ahụ fụtakwa n'ụdị ihe a. Na a ga-abịakọta ọnụ ekwuo ihe anyị na-eme. Ọ dị ka ọ naghị aga a na-ese okwu nnukwu. Ndị Fulani na-egbu mmadụ. Ụfọdụ n'ime ha abụọ ha niile. Ọ sịkwana nwa ha niile ndị ga na-egbu mmadụ bụ ndị Fulani. Maka e nwere ndị nke ya mana ewebere onye ejidere n'aka sikpọ ọkpụkpụ n'ikpe. E nwere ndị ga-akpụpụ n'ikpe na Ondo steeti. Ndị a tọrọ atọrọ bụ na ndị tọrọ ha bụ ndị Fulani. Dr. Tunde Hamzat atọrọ ya atọrọ, o kwuru na ndị tọrọ ya bụ ndị Fulani. Ụfọdụ n'ime ọ bụ ha niile. Ndị ajọ mmadụ n'ime ha. Mana ịma na ha sị na ụfọdụ n'ime ha abụghị ndị Fulani Naijiria na ụfọdụ n'ime ha bụ ndị batara abata. Mba. Na ụfọdụ ndị na-eme ha niile ihe na-ekwu bụ ihe dị gị mma n'obi. E nwere otu nwoke aha ya bụ Alhaji Kawu Baraje. Ọ nnukwu ọ chairman of ndị otu ndọrọ ndọrọ PDP jee soro baa na APC. Ọ dị ka ọgwụgwọ ugbu a. Ọ nọ ndụ ọgwụ mere birthday Alhaji Kawu Baraje. Ọ sị na ọha jere kpọta ndị Fulani ahụ si na Mali na Senegal kpọtacha ha ka ha bịa lụọrụ ha ọgụ ndọrọ ndọrọ na 20. O zoro ezo. Mana ịma n'oge gboo. Chere ka m bịa. Biko ịma mbịa sị anyị na ọ bụ ndị Fulani. Eme of Muri kwuru ndị na-eme ha bụ ndị Fulani. Gọvanọ Ekiti kwuru ndị na-eme ha bụ ndị Fulani. Ọ bụ ihe m chọrọ ịgwa gị bụ na gọọmenti of Ekiti steeti kwuru ndị gburu mmadụ na ihe a na-ekwu bụ na ọ bụghị ha niile na-ewe ndị ọ bụrụ ha niile dị na-eme otu a na-ewe ndị bịara abịa na maka na gboo ndị anyị na-ekwu anyị na ha na-anọkọ. Ụfọdụ n'ime ha a na-aga agụghị eburu ma nri na-erikọ a na ndị Igbo na-echefu ya. Nsogbu a adịbeghị otu a. Nsogbu a wee pụta a na-alụtụ aka na ndị si obodo ọzọ na-abụghị Naijiria ndị anyị na ha nọ na Naijiria bụ ndị na-emezi ihe a. Mmasị gị na Alhaji Kawu Baraje kwuru na ha kpọtara ha nọ ndị ọchịchị na-achị ugbu a na Naijiria kpọtara ha. Ọmụ kwuru ya ike ya mara. O so na ndị isi na ndị ọchịchị otu ndọrọ ndọrọ na-achị Naijiria ugbu a. Onye o ji onye akwụkwọ ọmụ kwuru ya. Ọ dị mma ka anyị were ya wee na-agbarata na be anyị.
dịka anyị si ekwu ya, kedu ka a ga-esi wee mezie nchekwa ịma ihe a na-ebido nke mbụ bụ ndị Igbo na-ekwu na a na-emegide ha ịlụtụkwara aka na a na-emegidesi ya ahọba ọkwa na eche abịa cheksia maọbụ nyochaba ka esi onye Igbo o ruru achụpụ ya kpọta onye ọzọ ịchọrọ ka mkpọfa dị achụpụ. Ụfọdụ ndị Igbo wee na-asị na ọ bụrụ na a haghara ya ọchịchị si ya onye Igbo ọchịchị ikwere na nke ahụ na ọ bụrụ na a haghara ka ogbe na ogbe na-achị dịka isi kwuo dịka isi nke ahụ ka ị kwadoro ya bụ ka ndị Igbo na ọ na-abịa na-enyocha ihe na abịa na-atụzi ụtụ isi ndị Yoruba na-eme ya na-atụzi ụtụ isi na ọ bụrụ na eme ya otu ahụ ndị okenye na-ekwu ya emechaa ya otu a si were ọchịchị ya onye Igbo iso akwado nke ahụ okwu ga-amaka. Ihe m chọrọ ịgwa gị bụ na biko ka unu na-ekiri unu nwere ike ije na YouTube ugbu a ka unu fọ Chief Engineer Onovo anyị nọ ebe ahụ ugbu a wee na-ege anyị ekene ndị ihe na-ekiri anyị na mba ụwa dum ebe ọ bụ na esi wee na-ekiri anyị na Kpakpando TV na YouTube anyị na-ekene gị ọ bụ anyị na Chief Martin Onovo bụ onye zọbụrụ ọkwa ọchịchị Naijiria site n'otu ndọrọndọrọ ọchịchị nke NCP n'afọ 2015 o rukwara n'afọ 2011 o wee zọkwa ọkwa ọchịchị ọzọ n'otu ndọrọndọrọ ọchịchị Action Alliance. Ihe o megoro dị egwu o jere obodo oyibo gwụọ ka esi akwa nka na ụzụ na ka esi eme mmanụ na-agbapụta na ihe ndị ọzọ dị iche iche. Ọkwa o ji na otu ọ dị na ya akarịrị akarị ọ ya na-akọkwa ka o si ada maka na ịkọwa ka o si eme n'ala anyị na mba ụwa doro ya nke ukwuu. Ọ bụ anyị na ya na ugbu a n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka unu wee tie ya mana ọkpa okwu n'ọnụ ị na-akọwala anyị ụzọ ihe na-abụghị ikwu enwere ike achịkọta ha na-abụ ọnụ ya bụ ọ bụghị iwere nke ịhapụ nke ọzọ. Yes, enwere ike o ruru ndị Igbo ịchị ọchịchị ma Buhari rịda ndị Igbo ka o ruru nwe onye ọzọ uru ọ bụ na ekweghị ka ndị Igbo chia mmegbu nke ahụ dị n'ofe akụkụ ka edozie ọchịchị obodo ka ọ bụrụ na mpaghara nke ahụ dịkwa mma n'ogbe ha na-abụ enwere ike jikọ ha na-abụ ọnụ ha na-abụ ndị Igbo chọrọ ha na-abụ ọ bụghị iwere nke ịhapụ nka. Mana iche na ndị Igbo ga-ejikọtawa aka ọnụ wee mee ya ile-anya ugbu a ụfọ na a na-alụta aka otu aka chịbụrụ obodo Lagos chi agba egwu dị ka ọ chọrọ ịpụta eche na ọ pụta na ndị Igbo ga-ewe ohere ịpụta onye makwa ahụ n'ọdị onye ọgwụ o so n'aka ndị mere n'ọchịchị ugbu a ndị iche nọ o so na otu ndọrọndọrọ onye isi otu ndọrọndọrọ ọchịchị na-achị ugbu a onwe ha ọkwa ji ha bụ onye ahụ ha sị ha bụ onye ndu n'otu ndọrọndọrọ ọchịchị onye ndu ọchịchị ndị ndọrọndọrọ na-achị ugbu a bụ Buhari ọ ya bụ onye ndu mana o so na ndị gbanyere mgbọrọgwụ na ndị gbanyere mgbọrọgwụ kere mgbọrọgwụ ọ gbanye m na-agwa gị ala ha ji kawu kpara je bụ ndị isi na mbụ bụ ndị ha gbakọtara ọnụ na tupu emewe ndọrọndọrọ 2015 ha bụ nwoke ahụ ọ dị ahụ one ịnụ ihe Babangida kwuru ya jee nọrọ ana na ọ kaala ihe ọ ga o ji mkpọrọ na London onye a ga-abịa chịa oge onye isi anyị na-achị ugbu a na-achị ọkwa ofu ihe a ka e kwuru mana o mechara cha maka ihe dị n'imecha chi ya bụkwa na akwụkwọ ndọrọndọrọ amanụ m ihe na-akpọ vootu n'Igbo akwụkwọ mbịanye aka na-eche aka ihe sọrọ ndị anyị na-eke ka ha na-ede o so n'ihe mere gị oge ndọrọndọrọ akwụkwọ ọ na-ekwu ekwu nke a na-emegide ịma ha oge bidobi ndọrọndọrọ tụrụ ugo ha sị na ọ bụghị ya na ọ dara ada otu ha si eme ọ bịa jewe ụlọ ikpe jee lụwa ọgụ jee lụkọta gịnị mekwa na ije ụlọ ikpe ọ bụghị ofu maka iche eke n'oge ihe mere ana otu o si mee iche eke oge ihe mere ana otu o si mee ị mara ma ị ga-eji ụlọ ikpe ma ịma nje maka ọ bụrụ na onye ọkaikpe ịma na ya na Chizzy dị na mma na Chizzy tiri ebe ahụ ana ọ na-agbachitere Chizzy gị bịa kpụrụ Chizzy jee n'ụlọ ikpe kedu ị na-emekwe ya bụ ị ga-enyocha ọtụtụ ihe tupu ijewe ụlọ ikpe mana ịmakwa na ofu ihe ahụ mekwere
oge Oshomole ndọrọ ndọrọ na Edo steeti ndị INEC si onye ọzọ win Oshomole gidigidi jekwa ụlọ ikpe ya na ha gidigidi ọ napụtakwa ya enwekwe ndị jere ọha winiro jekwa ụlọ ikpe mana ha enwetaghị akwụkwọ ha nwekwe ndị dara ada like n'Imo bụ ndị onye nke anọ mana o jere ụlọ ikpe si na onye nke anọ bịa n'ihu mana o mere nke mana ịma na e buru n'ụzọ merie ya n'ụlọ ikpe ya bụ ihe ha adịghị otu unu si ekwu ya ihe a na-enyocha n'ime ya dị ọtụtụ. Ọ dị maka na anyị chọrọ ka ndị ọzọ soro jụọ ajụjụ a otu iji fụta ịmụ ihe a niile o ruo n'oge ndọrọ ndọrọ ọchịchị na-abịa abịa ugbu a ị ka ga-abịa zọọ ọkwa ịchị Naijiria dịka onye Igbo ị chọrọ ịbụ Chineke? Ajụjụ ka m jụrụ. Ị chọrọ na ịbụ Chineke maka ọzọ Chineke gbanye ga-eme echi. Ihe ji ekwu ya maka na egwugoro ndị pụtara na-agba egwu na ha na-apụta ha bụ ndị ahụ ha amaghị ha na-eme ọ eme m jisi gị ha bụ onye ahụ na ahịa nọ na London gara nka mana ndị Igbo nwere ike iji ofu obi wepụta ofu onye Igbo niile akwado ya ịdagokwu ya unu ekwuzina ihe ahụ yes unu ekwuzina ha oge o ruru ndị Yoruba na 1999 ha eji ofu obi wepụta ofu onye sọ mmadụ na-abụ mana ha eji ofu obi wepụta ofu onye sọ mmadụ na-abụ ama maka kedu ihe na-ekwu ha eji ofu obi wepụta ofu onye oge ahụ falaye na ha ejighị ofu obi wepụta ofu onye ya bụ nke ahụ bụ mbụ oge Yaradua pụtara ịzọ ọkwa Atiku na ndị ọzọ pụtara ma Buhari nke a Buhari ịzọrọ baa ọkwa Atiku onye Fulani Buhari were Fulani ọkwa ha na-agbapụta kedu otu na-ekwu onye nsi ndị Igbo aji ekpọta ofu onye na ndị Igbo adịghị siriọs ihe a bụ nkọgheri kwuru na akọgheri onye Igbo ofe iliri na ọ ga-azọ nwe ya pụta Chizzy ga-azọ nwe ya pụta mụ bụ Chief Onovo m ga-azọ nwe ya mpụta anyị na-epụta onye win ọ dị mma ihe eji ekwu ya bụ na a na-ekewa ntuli aka ndị Igbo na ka a ga-esi bere aka a ga-adịza ka na-ekewa anọ ya ka m ji si gị na ihe a na-akpa ya akpa ndị Igbo niile uche ha dị ya ha burugodo ụzọ pụtawa mana ịjụọ m n'uche obi m orugbo oge a ga-apụta ọ eme m ji si gị na enweghị m echi ọ dị mma ihe m ji ekwu ya bụ dịka ndị ọzọ si agba egwu ugbu a ile anya ịfụ na m pụta na 2011 pụta na 2015 o ruo 2019 anyị je kpaa ya akpa na Abeokuta asị m je nọrọ ana oge ahụ ije fụ onye isi chịbara Olusegun Obasanjo asị m je nọrọ ana ya m na ikwe na-ewe ndị na-anọ na-akpọnite mmadụ atinye n'ọkwa ọ maka na iweta onye ịma na ihe ejikwu ya bụ na ewe ndị na-achị n'ọgasị na ngalaba ọchịchị na-achị n'ala Igbo a sị na ewe ndị na-akwado ha na-eso obodo ọzọ akwado ha ị nweghị ike ịchị Naijiria ma sọsọ ndị Igbo soro gị enweghị onye chịrị Naijiria maka sọsọ ndị be ha soro Buhari dara ugboro 3 maka ọsọsọ ndị be ha soro ọ daa 2003 daa 2007 daa 2011 ọ dara ugboro 3 anya ka m ji kwuo wee rụzie n'oge onye aka chịburu obodo Lagos na ndị be ha nọ kpazie ewee kwado ya ọ bụghị eziokwu a sị nke ịghọta gee ntị nke mbụ a na-akpa ihe akpa maka otu anọ mpụtawa ọchịchị m ga-abịakwute gị bụ Chizzy jekwue ndị ọzọ maka sọsọ gị enweghị ike itinye so otu esi eme ya so eje kpaa ya akpa asị m nọrọgodu ka mmadụ niile gbakọọ ọnụ ka amara ma ka ihe ga-esi pụta ebidogo kpaba ya ugbu a mụ aghọta ọkwasị gị n'orube mụ aghọta tinyekwa aka mmadụ niile akwado Atiku onye Fulani enweghị na-esere anyị na Fulani mana ndị a na-egbu mmadụ na-achị efi bụ ndị Fulani ọ dị ma ihe eji jụọ ya maka oge ihe a ga-ajụ oge karịrị akarị ebe isi na a na-akpa ya akpa a na-akpa ya akpa ịmana echiche gị adịzi ka echiche ndị Igbo na ndị Igbo ada agba ọsọ mmiri ma ọ bụghị na ozuru ahụ ndị ọzọ ebidogo kpaba ndị ọzọ ebidogo jebe ije na-akpa na-eme ndọrọ ndọrọ ụfọdụ esigo na otu ndọrọ ndọrọ ọzọ banye na otu ndọrọ ndọrọ ọzọ kedu otu ndọrọ ndọrọ ị nọ na nkịta ị naghị ege ntị maka ị na-achọ ikwu na ihe ị na-ekwu n'otu ọ dị nwa na-ekwu na ọ bụghị otu ọ dị gee ntị onye ọbụla adọ ndọrọ ndọrọ sọkwa ya bụrụ lokal gọọmenti chairman
a na-akpa ya akpa maka ndị ijekwu mmadụ na-ekwu onye ga-achị ọha mmadụ and ọha mmadụ ahụ nọ na mpaghara nọrọ n'otu ile anya na 2019 otu ndọrọ ndọrọ 53 bịakọrọ ọnụ anyị wee kwado Atiku mana ọ mechara daa ọ gị si na ọ dara anyị mana o meriri ọ bụ na akpara ya akpa ọka nọ n'ebe ahụ mba anyị mana o meriri anyị kpụ ya gba ahụ na ofu ebe ka a na-akpị ya ọ bụghị ịkpa ya ofu ebe ezi na ịkpa gị akpa ị ga-akpa ya akpa with ma ndị kwere ma ndị ekwenye anyị mana ihe dị na ndọrọ ndọrọ bụ ọ ndị nka na ọnụọgụ and ịnwe otu o si ga ọ ga-ebido jụwa si ka eje n'igwe eje mara ọnụọgụ eji dota ọnụọgụ onye isi ala amara onye tụrụ ugo onye nke ya ka ndị anyị na-eke ekwenye ọ bụrụ na ha bụ ndị eziokwu ha ka ekwenye ka ije ọ bụ na akpara ya akpara ha ka ekwenye ọ bụ na ha so na ndị na-achọ ndị mmadụ ịda gị ya ịkpịa akpa ị na-confuse ọ bụ na akpaziri akpazi ka mba onye ka m na-ekwu ị na-confuse ịkpịa akpa ya na wuruwuru ọ bụghị ofu ihe ịkpịa akpa bụ ka ọha mmadụ kwete wuruwuru bụ na ọha mmadụ ekwetego ije tụgharịa ya ọ bụ ya dị iche iche ya confuse ọ dị ma achọ m ka ndị masị jụọ gị ajụjụ onye anyị na ya na-akpara bụ Chief Martin Onovo bụ onye zọbara ọkwa ọchịchị Naijiria na otu ndọrọ ndọrọ ọchịchị NCP n'afọ 2015 o mechakwara wee pụta n'afọ 2011 oge ọ zọkwara ọkwa ọchịchị ịchị Naijiria na otu ndọrọ ndọrọ ọchịchị Action Alliance anyị na ya na-akpara bụ ka imi na ọnụ dị ala anyị ọ dị mma kedu ka anyị ga-esi wee na-aga n'iru cheta na abụ m Chizzy ani ugbu anyị nwere ike ije kiri anyị na YouTube ejefụ Chief Engineer Martin Onovo fụ ka anyị si akpa ya ebe a mana ịchọ ịjụ ajụjụ ugbu anyị nwere ike ịjụ na 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 cheta na okwu niile a na-ekwu ebe a bụ echiche ndị kwuru ọ bụrụ echiche nke anyị na Solid FM ka ọ dị maka anyị na-ekwu na maka ya Excellency ị na-ekwu dị rọk ọlụ m ka m na-alụ Obasanjo ahụ o mere ndị ọzọ Atiku still ọ dị mma ka ndị mmadụ jụbazie gị ọ dị mma ugbu anyị nweziri ike ịjụbazi ajụjụ ihe anyị na-ekwu bụ ka ọchịchị ala anyị si dị ugbu a ọkachasị n'ala Igbo nakwa na Naịjirịa kedu ka isi fụ ya onye na-akọwala anyị onye anyị were dịka onye ọbịa pụrụ iche bụ Chief Martin Onovo zọrọ ọkwa ọchịchị ịchị Naijiria na otu ndọrọ ndọrọ ọchịchị NCP nakwa o mechara zọọ n'afọ 2011 otu ndọrọ ndọrọ ọchịchị Action Alliance 09097711009 maọbụ 09023111009 maọbụ 07050791009 biko ịkpọ ibe ya kenke ị nwekwara ike ije na YouTube ije kirie wezite ozi gị gwa m afa gị na-ebe iche akpọ ekele gị ndị afa gị na-ebe iche akpọ a na-ekele gị onye isi onye ọma ndị Igbo ahụ ga-eji akwado ya onye isi ọ na-ajụ gị ọ sịrị kedu otu ndọrọ ndọrọ ọchịchị nọ na ya ka a ga-eji wee kwado gị ihe anyị na-ero ugbu a bụ na anyị ga-achịkọta otu ndọrọ ndọrọ ọnụ otu anyị si mee na nke gara aga oge otu ndọrọ ndọrọ 53 bịakọtara ọnụ bịa kwado Atiku na nwanne anyị nwoke bụ Peter Obi otu anyị si ruo ya maka ile anya ugbu a otu ndọrọ ndọrọ ọtụtụ chọrọ ijikọ aka ọnụ ka e wee mee ka ọnụọgụ wee karịa na ndị nke so anyị gwara egezi ntị ka ndị ọzọ wee jụọ ya bụ ihe ka mkpa bụ ka ekwekọrịta otu ọ ga-esi dị maka ile anya ịhụ na Babangida si achọzi ndị
okenye ọ bụ ihe ofu onye kwu ka ihe ndị obodo kwu ị mana ikwu onye si na ofu onye kwuru geenụ ntị ọkwa okwu aro si na ofu onye apụta ofu onye tụọ aro ọha kwete ọ bụrụ na ya obodo ihe ọha kwuru o wee bụrụ na-ewe ndị ji Naijiria afa gị na-ebe isi akpọ nke ọ gị kwuru nke ahụ afa gị na-ebe isi akpọ nwa bịa ya nkenke o Nkenke na-ebe bụ na nwoke a na-ekwuche afa ya bụ Chief Martin Onovo Chief Martin Onovo ekene tere gị Chukwu gozie onye ọma nwanne mmadụ ihe mkpochi ikwu ikwuchite ego mmadụ gaa n'ihu ọ ga-adịrị gị mma nwanne m afa gị na-ebe isi akpọ Udochukwu ana m anụ ihe na-ekwu gaa n'ihu ana m ekene ọga anyị Onovo na ihe ọ na-akọwata 1999 ọgụgụ Olufaya na Ọbasanjọ pụta ka n'ife weghị na ndị ọzọ pụtara imere ọfụma ndị Igbo chọkwara rizọt ji ha pụta onweghị ihe o mere mana ofe ajụjụ ka m nwere ije na ibe na-ekwu ọ na-anụ ya ndị ahụ na-eme wuluwulu na magomago na ndị na-egwu okwe iwere nke a iri ome ego ịrụbụ na nke a kedu ihe ọga anyị Onovo na-akwado ime ha ka ha hapụ ịpụta ọzọ maka na amachakwa ebe niile ka alụrie nne ịma na anyụkọ mamịrị ọ n'ọgbọ ụfụfụ otu ị nọ mara ihe a na-eme anọ m mara ihe a na-eme Chizzy na ọrụ mara ihe a na-eme anyị ga-akpa ya akpa ụzọ anyị ga-esi gbochie ha maka ndị a echeghị m na ha chọrọ ichegharị so anyị ga-achọ ụzọ anyị ga-esi gbochie ha anyị ejisi ike dịka nke a oge ejere ime iwu akwụkwọ mbịanye aka ka a kpọọ ọnụọgụ ozugbo zigi ya na ụzọ igwe ka a na-afụ ya ozugbo afụ ya ozugbo ọ dị ma ka afa gị na-ebe isi akpọ daalụ afa gị na-ebe isi akpọ agbawo ngwanụ mana o nwere ihe na-agbagochi m anya n'ebe ndị Igbo nọ ọ bụ eziokwu na ọ na-atọ ụtọ ma amalite mana oge ruo ị maara na ndị mgbakọ ukwu a ha mara na okwe ndọrọ ndọrọ igwu mana ihe m na-achọ unu bụ ndị Igbo unu kwadokwara akwado ije gwuo ụdị okwe ndọrọ ndọrọ ahụ a na-egwu na eruo ha gbochie unu na ọha ma wụ ndị mmiri ike eji anya okwu ngwa daalụ maka tekisechetere daalụ ihe ego na akpa daalụ afa gị na-ebicha ị ga-achịkọtazi okwu a niile ọnụ afa gị na-ebicha daalụ ngwa gaa n'iru onye obodo a ọkara na studio efugo ihe Chizzy anyị na-eme ọtọ gị igbo nke eziokwu ọ ya anyị na ha na-agabiga na Chizzy bụkwa onye eziokwu mana ọ ga-ajụ m ajụjụ ka m kọwa onwe m ọfụma mana a ga-achọ igwe a ma ga-achọ gị kwuo okwu mana ịtọzi igwe okwu agaghị ekwetu ikwu ya okwu ọ ya bụ ihe anyị na ha na-agabiga studio niile nọ na South East enwe nke na-akwụnwu n'eziokwu ọga ọ bụrụ ị ga-bifo tupu ịkpọ na studio ịkọwara ha bụ eziokwu ka ahụ ike dị ala eze Chukwu ga-eme ebere anyị niile ga-eje ala eze ka ndị ọzọ tinye ọnụ n'okwu ka ndị ọzọ tinye ọnụ n'okwu afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ mgbọdụ ile gaa n'iru ana m ekene na anyị ukwu na-asị ike ọ na-ekene gị onye ọma isi ala mana ihe m na-ekwukwe ọ ga-adịrị m nnọọ ka nsị bụ ọ na-adị m ka ọ na-asị ka onye Igbo ghara ịga n'ebe ahụ achọ m kịta ọ ga-abụrụ onye Igbo gaa dịka ịta ndị na-achị achị nọ kịta ga-agbabara ndịla n'odibo ya bụ egwu na-atụ m egwu atụra gị nwanna ndị Fulani bụ ndị be anyị ọgbakwa ndị nkere egbu mmadụ anyị niile bụ ndị Naijiria ndị Yoruba ndị Hausa ndị Fulani maka Fulani dị iche Hausa dị iche ndị Igbo ma ndị mba mmiri anyị niile bụ Naijiria anyị kọ mamịrị ọ n'ọgbọ ụfụfụ ka anyị were nke a ka echikọnatazi ya afa gị na-ebicha agbọ
Asọkwa soja province azụ. Be ya nkenke. Ana m ekele nwoke nọ na studio. Afọ ya bụ Chief Martin Onovo. Chief Martin Onovo. Ya na mụ kelele. Ọ na-anụ. Onye ọma ekele m gị. Mgbajụ ajụ gị na nkenke. Na ibe m na-ekwu bụ na o nwere okwu gọvanọ dị na ndị bụ ọnọn gọọmenti bụ Igbo. Ibugie na onye ọbịa mkpọkọ agbata obi ekiri ekpo nkụ okpo ntụ. N'eziokwu bụ ndụ okwu asị bụ ọnwụ. Unu kwuru n'eziokwu. Ọ dị mma. Daalụ. 3,000 Igbo people nọ na prison yard ndị soja n'oge Igbo. O nwere ihe ekwute nke ahụ. Ọ dị mma. Daalụ ka anyị wee na daalụ. Ọ bụrụ na eziokwu na e nwere ndị Igbo aka ji eji ma a na-aga akpọ ndị ọkaiwu ka anyị jee gbapụta ha. Ọ dị mma. Ka anyị nwere onye eji ya kwupụta ka anyị mara ọgbakọ ndị ọkaiwu anyị chief ka a na-ekwu ya ka nwanne m nwoke batara ebe Honorable Uche. Anyị ma ya dịka so nwanne ịmara ihe m na-asụ Igbo ọgwa unu ọ na-ekwe na ọ ya mara amamihe nna gwa ọ ga-ejizi bekee ta kawalụ m ya ihe mma ị ga-asịzi m kọwazie bekee aga m akọwabụ bekee ihe m na-akọwa bụ Igbo. Nọ oisi anyị ekele gị. Anyị na Chief Martin Onovo na-akpara ogbugbo ihe m chọrọ ịjụ gị ka eji chịkọnara akụkọ onye jụrụ ajụ sịrị ndị Igbo kwadoro akwado wee na-asị ejidere Sunday Igbo ndị be ha ma ndị eze ma ndị ọdịnala n'ebe ejidere ha niile jee ebe a si mba na ihe a ma akpụ nwa ha otu a mana ejidere Nnamdi Kanu si na Kenya ka a na-anụ na ejidere kpụnata ya obodo a. Ndị Igbo ndị dịka unu ewero ndị na-eje ije ọ dị mma ndị na-achị n'obodo unu ekwuzi n'ụdị okwu a na ọ bụghị eziokwu na unu na-eme mmụọ ndị mmadụ na-ada mba. Ndị ji Nnamdi Kanu ọ gaghị ara ha aga ndị Igbo anyị pụtara ọfụma mmadụ niile ama nje kọtụ kedu oche onye dị na kọtụ Igbo niile ruru 80 million Igbo people bịa na kọtụ kedu oche ha ga ewere ndị na-ekwu okwu dịka ndị Ezi Ife jere kọtụ o jere dị a as okenye n'ala Igbo. Anyị na onwe anyị ije ihe dịka ịntanetị tinye aha m tinye okwu ahụ ịfụ na anyị nọ ya ọha na eze na ya mmadụ niile pụtara Nnamdi Kanu anyị agbahapụ ya unu ekwuzi n'ụdị okwu a kedu ihe mekwana ya ha ejide ego ya ọ ga-abịa n'ụlọ ikpe lọya one ndị Igbo jere ebe ahụ unu na-asị na ha hapụrụ ya kedu onye hapụrụ ya nwe ya hapụrụ Nnamdi Kanu ndị ọchịchị ndị ndọrọ ndọrọ ọchịchị dịka gị na-achị ndị ndọrọ ndọrọ ọkwa ịnọ nwanne anyị nwoke abalị ibe kwuo okwu ọsọ ya na-ekwubu n'okwu kemgbe ndị ọzọ ke ndị ọzọ mana Ezi Ife jere ebe ahụ ọsọ n'ọkwa ugbu a nọ n'ọkwa a na-ekwu ndị nọ n'ọkwa na ndị ọchịchị ọdịnala ndị Yoruba na ha niile jere ebe a. Ọgbakwa m nke ahụ Ọ dị mma. Ndị nọ n'ọchịchị ga-eso ụzọ ọchịchị and ụzọ ọchịchị bụ na ndị na-achị achị bụ ndị jere jide Nnamdi Kanu. Ndị Igbo dị nkwadebe iwere ọchịchị n'afọ 2010. Ọkwado ikwu na ndị Igbo na-apụta dị ọtụtụ o gosiri anyị dị nkwadebe. Ọkwa ikwuru ya ndị Igbo onye mbụ oge agapụta onye nke o gosiri anyị dị nkwadebe. Ngwanụ uche gị because afọ m iri juru afọ ga-ebuta uche gị. Ọ dị ma na nchịkọta okwu kedu ozi ga-ezipụrụ ndị Igbo ewe ajụ maka na oge asịzi achọbụ m ịjụ gị ihe mere na ndị ndọrọ ndọrọ na-esi n'otu ndọrọ ndọrọ apụ ebe a esi ebe a pụọ mana n'ike Chineke ọ bụrụ na anyị wetara ajụjụ ahụ hapụ ya onweghị uru ọ bara anyị maka ile anyị hụ na onye na-achị unu ugbu a bụ Buhari si na ANPP baa CPC baa APC ya bụ ihe ahụ enweghị iwu gbochiri mmadụ isi n'otu ndọrọ ndọrọ baa n'otu ndọrọ ndọrọ enweghị iwu gbochiri mmadụ ile anya nke Buhari ịfụ na ọka ọ dị ya na-achị ugbu a ya bụ hapụ nke ahụ ka anyị kwuo isiokwu bụ na enwere ndị Igbo abụghị ndị eziokwu and ile anya ịhụ na ndị niile mkpọrọ taa bụ ndị eziokwu na emume anyị na-eme and ha kwuru na enwere ndị Igbo abụghị ndị eziokwu ihe a na-alụ mmebi maka ndị a bụ ndị ọkaike n'ụlọ nweghị ha na-eje weta na iro ọbịa ha n'ụlọ ya etisa si na ha bụ agụ onye mebiri be nna ya abụghị agụ. Daalụ ọ bụ anyị na Chief Martin Onovo zọbụrụ ọkwa ọchịchị Naijiria na otu ndọrọ ndọrọ ọchịchị National Conscience Party NCP
nakwa otu ndọrọ ndọrọ ọchịchị AA Action Alliance. Ọ zọrọ nke a n'afọ 2011 wee na-asị na ọ ga-adịrịrị na ma ụbọchị ọzọ n'oge na-adịghị anyị ga-agbachi mbọ ike maka na okwu karịrị a chọrọ ikwu mana oge adịghịzi. Ana m ekenekwa onye isi anyị bụ Honorable Uche Anioke, ọkwa nwanne gị nwoke. Ejego m bịa ama m ya mana ịma na ha bụ ndị ọchịchị n'obodo aja mgbe abụ iso na otu ndọrọ ndọrọ ọchịchị. Ọ dị mma, anyị chara ifu ya dị iche. Ọ dị mma, abụ m Chizzy Ane ka anyị jenikiribezi anụ m ihe niile na Kpakpando TV na YouTube. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Mbugharị ọnọdụ ugbu a Oziọma Ejiofor ewere ọnọdụ n'oge nke ya. Ka ọ dị na abụ m Chizzy Ane, ka ọ dị na okay.